fell here. Give me this. That. Be at the extreme, somebody will be here.
onye nwe anyị nọnyere unu n'ime ofufe ndụ anyị taa. Anyị ga-echeta na taa bụ Palm Sunday maọbụ ụbọchị ịgụ nkwụ, ya Sọnde ikpeazụ tutu Lent erue. A na-arịọ ka ebe ọbụla ị nọ itunu in na YouTube isoro anyị n'ofufe ndụ a. Anyị ga-amalite site n'ịbụ abụ 158, hymn number 158.
anyị ga-aga n'ihu n'ofufe nrụ anyị site n'ile anya n'ime akwụkwọ ekpere na abụ isi nke mbụ, page 1 of our hymnal. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o mewere chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke egwepịara egwepịa. Chineke ịdị ga-eleda ha anya. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka akpọkwa nwa gị ọzọ. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ha dịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị kwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-edu anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ m ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zụkakwa n'otu, ka anyị wee kelee ya ekele n'ihi oke ọma ihe niile anyị nụtara n'aka ya, ka anyị wee gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, ka unu ụra nọ n'ebe a, unu so m n'obi ọcha n'olu dị umeala wee jee n'ocheeze amara nke eluigwe, ka anyị gba ikpere n'ala kwupụta mmehie anyị. Mmadụ niile, nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejedewo akwụkwọ nsọ gị aka tụrụ efu, anyị zụkarịrị nzuzo n'ụzọ nke obi anyị, anyị emebighị iwu gị dị nsọ, anyị arapụrụ mmehie kwesịrị ka anyị mee, anyị emeghị okwu anyị kwesịrị ka anyị mee, ezi ndụ anyị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere, anyị bịara nke dị ebere. Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha, dịka akwa nke igwe mmadụ niile n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Kwee na nke kasị ebere ihe ha, ka anyị wee si ugbu a dịkwa ndụ n'ihi Chineke na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wee gaa n'asọgị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si na mmehie apụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha kwụwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ, ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekpere nke onye nwe anyị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, dịka esi n'eluigwe, ka emekwa n'ụwa. Nye anyị taa, nke ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị ga-esi anyị n'ọjọọ anyị ọjọọ, edobela anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile. Amen. Onye nwe anyị meghe gbugburu ọnụ anyị, ọnụ anyị ga-ekwupụtakwa otuto gị. Chineke zọpụta ya ọsọ ọsọ. Onye nwe anyị na-egbu anyị n'aka. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ, ọ dị ugbu a,
ọ ga-adịrị otu a ruo mgbe ebighị ebi. Amen. Tobenu Onyenwe anyị. Ka anyị chọọ Onyenwe anyị. Abụ ọma dịrị ụbọchị taa bụ abụ ọma 31 a ga-ekwe ya ekwe. Ihe ọgụgụ nke mbụ ga-esi n'akwụkwọ Aịzaya onye amụma isi nke 15 malite n'usoro nke 4. First lesson taken from the book of Isaiah chapter 50 from verse number 4. Onye nwe anyị bụ Jehova enyewo m ire nke ndị mmụta ka m wee mara iwere okwu kwagide onye dara mba. Ọ na-akpọte ntị m kwa ụtụtụ, ọ na-akpọte ntị m ịnụ ihe dịka ndị mmụta. Onye nwe anyị Jehova emegheworo m ntị m, ma mụ onwe m anụpụghị isi, alaghachi m azụ m ka nyere ndị oti ihe, ntị m abụọ ka nyere ndị na-ekwopụ afụ ọnụ. Ezopụ m iru m n'ọnọdụ ihere, a na-etinye m n'ọbụbụ ọnụ. Ma onye nwe anyị Jehova na-enyere m aka, n'ihi nke a etinyeghị m n'ọnọdụ ihere. N'ihi nke a ka m cheworo iru m dịka ọmụ, amakwara m na ihere agaghị eme m.
onye na-agụ m na onye ezi omume dị nso, ọ bụ onye mụ na ya ga-ekpe? Ka anyị guzo ọtọ n'otu. Onye bụ onye ahụ nwere okwu ikpe ikwugide m? Ya bịakwute m nso. Last verse. Lee, onye nwe anyị Jehova ga-enyere m aka. Onye bụ onye ahụ ga-ama m ikpe? Lee, ha niile ga-aka nka dịka uwe, nla ga-erichapụ ha. Nke a bụ okwu onye nwe anyị. Anyị ga-ekwe Tidium. Ọ dị na page 6 na ekpere na abụ. Tidium.
Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esi n'akwụkwọ nke Pọl onye ozi degara ndị Filipai, isi nke abụọ, malite na amaokwu nke 5. Filipai chapter 2, beginning to read from verse 5. Nweenụ uche a n'ime onwe unu nke dịkwa n'ime Kraịst Jizọs, onye ọ bụ ezie na ọ dịrị n'ụdị nke Chineke na mbụ, ma ọ gụghị ya n'ihe ọ ga-ejidesi ike bụ ịra ka Chineke, kama o mere onwe ya ihe efu n'ịnara ụdị nke oru, wee mee ya n'oyiyi nke mmadụ. Ebe a hụrụ ya ka ọ dị ka mmadụ n'oyiyi ya, o wedakwara onwe ya wee bụrụ onye na-aṅa ntị ruo ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke welikwara ya elu nke ukwuu, werekwa amara nye ya aha ahụ nke karịrị aha niile ọbụla elu, ka ọ ga-abụ n'aha Jizọs ka ikpere niile wee gbuo n'ala, nke ihe niile dị n'eluigwe na ihe niile dị n'elu ụwa na ihe niile dị n'okpuru ala, ka ire niile ọbụla wee kwupụtakwa na Jizọs Kraịst bụ onye nwe anyị, ka e wee nye Chineke bụ Nna otuto. Nke a bụ okwu onye nwe anyị. Anyị ga-akwado ịnụ ozi ọma site n'ịbụ abụ 41. Oh,
Chineke. Na-aga dịka eze n'ihi na ọgụgụ dị nso. Nyere anyị aka, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ, ka anyị mata ụdị mmadụ ịbụ na ụdị uche dị n'ime gị. Kwee ka uche a dịkwa n'ime onwe anyị, ka anyị wee fee gị n'ime mmụọ na n'eziokwu, ka ndụ anyị niile ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ụtụtụ ọma nụ ndị niile nọ n'ụlọ. Chi anyị gọzie unu na unu tinyere aka wee soro anyị n'ofufe nke a n'ụtụtụ a. Dịka m na-emekwa kwa izu, aga m ekwu okwu m na Bekee ka ndị niile wee soro nụrụ. Ya mere, biko nagidenụ m. Ama m n'ọwụ chọọchị Igbo ka anyị nọ na ya, mana anyị agaghị eme ka ọ bụrụ naanị anyị ga-anụ okwu Chineke, kama ka mmadụ niile nwee ike nụrụ. As our brother Roderick said earlier, today is Palm Sunday and marks the beginning of the Holy Week. It is during this week that the church commemorates the suffering, injustice, persecution, betrayal, brutality, humiliation, and abandonment that our Lord Jesus Christ experienced, all in order to purchase the salvation of mankind. This is a week I believe every serious Christian should do well to observe. Observing it will teach us all what it took for us to be saved, for us to become the children of God. Somebody had to pay for it. You know, salvation is free. Jesus says, "Everyone who comes to me, I will by no means cast away. Come unto me, all ye that labor and are heavy laden, and I will refresh you." The refreshing is free. The salvation is free. Making us the children of God is free to anyone who would come. But do not be deceived to think that because it is free, therefore it is cheap. No. Purchasing our salvation was never cheap. Somebody had to pay the huge price that needed to be paid for our salvation to be purchased. His name who paid it is Jesus. As our principal gospel lesson for today opens, that is in Matthew chapter 26, verses 14 to 27, we find Jesus Christ celebrating Passover with his disciples. During this celebration, Jesus threw what seemed to be a bombshell to his disciples. He said to them, "One of you is going to betray me." They have never heard Jesus speak in these terms before. One of you, my closest friends, will betray me. And this statement of revelation, of prophecy, threw the disciples into a panic, into a confusion, into self-doubt, such that they began to ask around themselves and ask Jesus, "Lord, is it me? Lord, is it me that will betray you? Lord, is it me?" None of them were sure of themselves again at this point. Let me stop there for a moment and say that every one of us, Christians of today, must begin to ask ourselves this kind of question. Because the world is full of all kinds of lifestyles. You know, in America, for instance,
everything anyone does is right. People can do whatever they like, whatever seems right in their own eyes, they can do. But the question each one of us who bear the name Christian must ask ourselves is this: is it me that will live a life that betrays Jesus? Is it me that will live a life that will put Christianity in disrepute? Is it me? Is it I who will shame this life called Christianity? My prayer is that none of us who hear me today will be the one who will betray Jesus. Because betrayal has consequences. When they ask this question, is it I, Lord? Jesus answered them and said, the one who dipped his hands with me in a dish will betray me. The one who dipped his hand in a dish with me, my closest, the one I eat, onye mụ na ya na-erikonri, ya onwe ya ga-arara m nye. Is it not ironical that it is the people whom we trust, who are closest to us, that hurt us the most? When Jesus said this, he continued and said, the Son of Man goes just as it is written. But woe to that man by whom the Son of Man will be betrayed. Yes, there is consequence for betrayal. Ọ bụrụ na Jesus ewere gị kpafee ya na mkpalafu as ezi enyi, as nwanne, as onye na-eso ụzọ ya, ga-abịa rara ya nye, mmekpa ahụ dịrị onye ahụ. Ọ sị ahụhụ na-adịrị onye ahụ nke na-arara nwa nke mmadụ nye. Ọ bụ eziokwu na edele ya from the beginning, edele ya site na mgbe gboo na a ga-arara nwa nke mmadụ nye. Ọwụ gị ka sị na ọ ga-arara ya nye. Ahụhụ na-adịrị onye ahụ. Chineke ekwela ka ọ bụrụ m. Can you say that to me? Chineke ekwela ka ọ bụrụ m ga-arara Jesus nye. May God never let me be the one to betray my Lord Jesus. Can you say amen to that? Amen. There was also Peter, who, as Jesus was speaking and talking about the agony that he was going to go through, the abandonment that he was going to pass through, Peter said, in loyalty to Jesus, Lord, I will never abandon you, even if everybody else does. Now, Peter was relying in his might and power, his ability to fight physical wars. And when Peter bragged that he was never going to deny Jesus, Jesus turned to him and said, my dear, before the cock crows tonight, you are going to betray me. You're going to deny me 3 times. You're going to deny me 3 times. Peter swore never to abandon Jesus. He swore never to betray him. He swore never to deny him. But when the rubber met the road, when push came to shove, we know that Peter began to sneak around. In fact, he started by fighting, thinking it was a physical fight. He cut off the ear of someone there. Jesus said to him, no, put back that thing back to where he came from. Because those who live by the sword will perish by the sword. This is not a matter of sword. It is not by might nor by power, but it's by my spirit, says the Lord. And so once Peter put back his sword in his sheath, from that time, the Bible says, all the disciples abandoned Jesus. And Peter himself, who said, I will never abandon you, began to follow Jesus from a distance.
No more that close friend. Do you know that when things are going well, friends will be many all around. We party, we drink, and we eat together. But when the going gets tough, friends become fewer. And that's what happened to our Lord Jesus Christ. Everybody abandoned him at that moment when he needed them most. But let's go back. After the Passover that Jesus had with his disciples, having a very heavy heart concerning the journey he was supposed to take to the cross, he decided to take his disciples to the Garden of Gethsemane for a time of prayer. And when they got to that garden, Jesus asked his disciples to stay and pray. He took some of the three inner circle, Peter and James and John, a little further and says, stay here and pray. And then he himself went a little further to pray. It was all supposed to be a prayer night. And Jesus went further, and as he went further before God to pray, the weight of the agony he was going to go through, the weight of the sacrifice he was going to make, became very, very heavy. And he began to sweat. The Bible says that sweat that came from his body was dropping like drops of blood. He already started sweating blood before he went to the cross. And you know, even though he willingly accepted to rescue the world from sin and make them the children of God, at that point he was no longer sure. And he prayed a prayer that had two facets to it. Lord, if it is at all possible, let this cup pass from me. Onye nwanyị, ọ bụrụ na ọ bụ uche gị, ọ bụrụ na ọ bụ ihe a pụrụ ime, kwe ka iko nke a mee gịnị gabiga m. That was when you knew that the King of Kings was under serious pressure. He was under serious trouble. He wanted this cup to pass. He wanted this suffering not to happen. That was his own personal wish. But look at the second part of that prayer. He added, nevertheless, not what I wish for, but let your will be done. There's something in that prayer that smacks of the important point we want to make during this sermon today. And that is the point of humility. I want something so bad. I want to live so bad. I want to enjoy my life. I want to get to the end of my life like every other person. Let this cup pass if it is your will, Lord. But if it is not your will, I want your own will to be done, not my own will. Total surrender to God. It takes humility to say to God, let your will be done in my life. Can we all say that? Let your will be done in my life. It is very easy to say. But when it comes to that point where we should allow God's will to be done, somehow self takes the upper hand and we don't want God's will to be done. Jesus prayed and said, not my will, O Lord, but yours be done. I would like to live, but if I must die for mankind to be saved, so be it, Lord. It was a prayer of humility, a prayer of surrender, self-denial, a prayer of self-sacrifice. And he prayed that prayer 3 times to show you that he meant it. And at the end of that prayer, the suffering began. Come on now, guys, you have been sleeping. This is not a time to sleep. Let us go, because my betrayer is at hand. At that point, Judas had snuck out and gathered, taking bribe from the people, taking a fee for his betrayal. And he had given them a sign and said,
The one whom I kiss, take him, he is the one. And he came with all these mob, carrying sticks, carrying all kinds of weapons, coming to Jesus. And Judas Iscariot came forward from among this mob and kissed Jesus. My friend, do you betray your master with a kiss? What a question. Ọka ihe dere n'akwụkwọ wee mezue. And so Jesus was betrayed and the agony began. This week, we commemorate that suffering, that agony, that self-sacrifice. It was God's will that he should die. It was God's will that he should be crucified, that he should die the death. And Jesus willingly embraced that. He willingly embraced that suffering. And we thank God that after the darkest night will come the brightest day. After the darkest night will come the brightest day. So Jesus goes through all that suffering, punished for no reason, given a mockery of justice. Injustice took over and he was killed. And he got to the end of the matter. But look at what Paul writes to the Philippians. And that is where I'm going to focus our attention more from now on. In Philippians chapter 2, verses 5 to 11, Paul writes to the Philippians, and yes, to the whole church, saying this: let the same mind that was in Christ be in you. Let the mind that was in Christ be in you, who, being in the form of God, did not consider equality with God a thing to be grasped or held onto. Instead, he made himself of no reputation. He took the form of a human being, the form of a bondservant. He came to us like a human being, and he humbled himself. Humbled himself. And because he humbled himself, he became obedient to his Father, obedient even unto death. Yes, not just ordinary death, but death on the cross. A kind of death that was made for the worst criminals of the time. He went to the cross. He died a shameful death as a criminal. And somehow that was what God designed for him. Because if that was not God's will, it wouldn't happen. He died. All for what? Not for for the sin that he had committed, not for anything wrong that he had done, not for any crime that he had committed, but for the crime, the sin of humanity, my sin and your sin. Jesus went to the cross. He died that shameful death. He was buried in a borrowed tomb. But you know, as I said, after the darkest night comes the brightest day. The worst that could happen has happened. But look at what God now does. Therefore, the Bible says, therefore, that is consequent upon the sacrifice he made, consequence of on his selflessness, the sacrifice, the humility,
Consequent on that, the Bible says, therefore, God has highly exalted him, highly lifted him up, and giving him the name that is above every name, so that at the name of Jesus, every knee bows, every tongue confesses that he is Lord, to the glory of God the Father. Beloved ones, put this down. The way up is down. If you want to climb to a very high mountain, you start from the bottom of the mountain and take the first step, and then you go up from there. If you were using a ladder, you want to climb upstairs to the ladder, you don't jump and then you are there. You start from the lowest rung of the ladder. The way up is down here. In other words, to achieve exaltation, there has to be humility. For someone to be lifted up, you have to humble yourself. Jesus was selfless. He was obedient to his Father. He was humble. And because of his humility, God decided to lift him up, exalt him to the highest place any human being or any being at all can expect to rise. We live in a world where everybody has to fight for himself, where everybody has to struggle to get to the top. Some people even do some crazy stuff to get to the top. It doesn't matter whose ox is God. In Imo State, those of them had to push away the person who should be there in order to get there. Cat eat dog, rat race. No, it is by humility that we should get up there. And when we humble ourselves and obey God, there is no telling what God is able to do for us. Beloved ones, the Bible says, let this mind be in you, which was in Christ Jesus. The mind of self-sacrifice, the mind of self-abandonment for the good of others. Put God first, put others second, put self last. That's what Jesus is teaching us. And when we do that, God is the one that will make us go first. But if we take the other way around and think that we can push ourselves up by our own wisdom, by our own might, please watch out. The Bible says that God opposes the proud and he gives grace to the humble. Amen. God opposes the proud who wants to do it by himself, by his own power. God opposes him and makes sure that he doesn't get there. He gives grace to the humble. Therefore, brothers and sisters, the mind that was in Christ was the mind of self-abandonment, the mind of self-sacrifice, the mind of obedience to the will of God, the mind of humility. That was the mind that was in Christ. And the recommendation of the Holy Spirit this morning is for us to get that same mind that was in Christ. Hold on to it. Develop it in myself. Let us develop that same mind that was in Christ, that mind of humility. And if we do, we shall receive the same exaltation that Jesus received. Our senior brother received exaltation from the Father. The Father will also raise us up when we decide to obey him. It's not a very small feat. It's not a simple thing to obey God. Sometimes when you want to obey God, the devil shows you the bad side of obedience. Oh, if you do it, you're going to suffer. If you obey God, you're going to be a poor man or a poor woman. Jesus says, let so be it. I don't mind if I become poor. I don't mind if I die, as long as I am doing the will of God. May God give us that same mind that was in Christ, so that we may receive the same exaltation that our Lord Jesus Christ received.
So this morning, brothers and sisters, again, let us state that God wants us to have the same mind that was in Christ. Do you want to go up? Take the first step. Don't try to go to the top by the behind kind of way. And God will exalt you. Let's bow our heads in prayer. Let the same mind be in you that was in Christ Jesus, who for the joy that was set before him endured the cross, despised the shame, became obedient unto death, even death on a cross. Therefore God has highly exalted him and giving him the name that is above every name, so that at the name of Jesus, the knees in heaven of angels bow. The knees on earth of humans bow. The knees under the earth of demons bow. So will it be that if we are obedient to Christ, the knee of coronavirus will bow. If we are obedient to God, the knee of the devil shall bow, and we will be exalted to the glory of God the Father. Like our Lord Jesus himself was lifted up and exalted. So help us, Lord, to have this same mind, this mind of humility that leads to self-sacrifice and obedience. Let that mind be in us through the same Jesus Christ, our Lord. Amen. Amen. N'oge dịka oge a, n'ime ọnọdụ anyị nọ n'ime ya, anyị kwesịrị inwe olileanya site n'okwukwe anyị. N'ihi ya, anyị ga-abụ abụ abụọ na-enye anyị okwukwe na olileanya. Abụ 184 and abụ 177 while sitting down.
ka anyị niile jisi ike guzo ọtọ ebe ọbụla anyị nọ, lee anya n'ime akwụkwọ ekpere na abụ mpịaji nke 9 ka anyị gụọ okwukwe nke ndị ozi. Mmadụ niile nke pụrụ ihe niile, onye kere eluigwe n'ụwa, ekwe na Jizọs Kraịst na nzọpụta ya, onye nwe anyị, onye atụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na nwoke Meri mụrụ ya, ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pọntiọs Pilate, ahụgide ya n'obe, ọnwụọ, elie ya, ọ rịdara n'ala mmụọ, n'ụbọchị nke atọ o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka Chineke bụ Nna nke pụrụ ihe niile, n'ebe ahụ ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe na mmụọ nsọ, na nsọ Katọlik dị nsọ, na mmekọ nke dị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ekpere Chineke. Onye nwe anyị mere anyị ebere. Sọnde nke ikpeazụ tutu ule nteruo kọlet, ọ dị na mpịampịa akwụkwọ ebiri ebi. Chineke nke pụrụ m ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye siteworo n'ezi ịhụnanya gị n'ebe mmadụ nọ, zi ọkpara gị bụ Jizọs Kraịst onye nzọpụta anyị, iyikwasị ya n'onwe ya na anụ arụ anyị na ịnwụ anwụ n'elu obe, ka mmadụ niile wee na-eso ụkpụrụ bụ umeala ya ukwuu, were ebere kwee ka anyị na-esokwa ụkpụrụ nke ntachi obi ya, ka e wee mekwa anyị ndị nwekọ mbilite na ọnwụ nke ya site na Jizọs Kraịst ahụ bụ onye nwe anyị. Ka anyị gaa n'ihu nọsi ike n'ekpere. Kọlekt nke abụọ n'ihi udo, ọ dị na page 13 n'ekpere na-abụ anyị, page 11. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kọlekt nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchekọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị ga-aga n'ihu na-ekpe ekpere n'ihi oge ọjọọ nke anyị nọ n'ime ya, oge a ekwensu na-ama aka na-achọ onye ọ ga-elomi. Anyị nwere ọrịa na-efe efe nke na-efegharị n'elu ụwa niile mmadụ bi, na-ala ndụ ndị mmadụ n'iyi. Ka anyị rịọ arịrịọ ka Chineke anyị mee amara ka ọrịa ọjọọ a na-efe efe gafee, ka ụmụ Chineke dị ndụ, ka ihe niile Chineke kere eke bụrụ mmadụ nwee ohere ịdịru ndụ ha dịka Chineke siri chọọ. Ka anyị kperenụ Chineke. Onye nwe anyị, adọla anyị aka na ntị n'iwe gị. Cheta mgbe ị na-adọ anyị aka na ntị, cheta amara gị. Gbaghara anyị mmehie anyị na-arịọ gị, napụta anyị n'aka ajọ ọrịa na-efe efe nke karịrị anyị ike. Ụmụ mmadụ agbalịala ihe niile ha nwere ike, ma lee Chineke ka ọrịa ọjọọ a na-egbusisi ndị niile ikere eke. Were amara leta ndị gị, anyị arịọ gị,
napụta anyị n'aka ihe ize ndụ a, ka amara gị wee si otu a bara anyị niile ụba, ka anyị wee dị ndụ n'ala ndị dị ndụ wee fee gị site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Ka anyị kpee ekpere banyere ndị niile ọ bụ ọrụ ha ilekọta ndị ọrịa n'oge dịka oge a, tụmadị ndị a niile na-elekọta ndị ọrịa, ndị na-arịa ọrịa na-efe efe. Let us pray for all the frontliners in this war against coronavirus. The doctors, the nurses, the paramedics, those who operate the life support machine, the oxygen and everything. Those who have anything to do with helping the sick at this time. Our God and Father, anyị na-ekpe ekpere banyere ha niile bụ ndị na-arịa ọrịa ugbu a. We pray especially for those who are down with this virus, this deadly virus. We thank you for those who have been down and are now up, those who have survived the assault of this coronavirus. God, we thank you for them. We pray, oh God, that many, many more who are down with this virus will survive. Amen. Father, stop the carnage, stop the death that is rampant at this time. Lord, we pray that your mighty hand will spread across the world, touching every land and destroying this virus wherever it is found, that your people may live to praise and worship you. Father, we pray for the first responders, those paramedics who operate the ambulances and go to pick up those who are sick. Father, those doctors who have to look after the poor, the nurses, those who have to look after these people who have contracted the virus. Many of them, oh God, are exposed. Many of them are in danger of losing their own lives. And yes, many have already lost their lives. Father, please protect those who are left. Protect them, oh God, from this virus. That, Father, in sacrificing their time and their life for others, they may not lose it. Father God, we pray that you will save your people. Father, stop the spread of this virus and heal your land as we pray. In Jesus' name. Amen. Let us pray for members of All Saints Church as they are worshiping with us from their various homes now, that God will look after them, that God will take care of them, that God will provide for them, especially as we are now hearing that the lockdown is getting tighter and tighter. This week we are told that many people should not go out, you're not supposed to even go to the grocery shop. Just stay indoors so that this wicked virus will pass. Oh God, as your people stay indoors. Just as it was in the day of the Israelites in Egypt. We smear our doorposts and lintels with the blood of Jesus. And we are asking, oh God, that as this coronavirus comes through, it will pass over us. In the name of Jesus. Amen. Let it pass over, oh God, that your people may be safe, that the glory of the Lord will be made manifest among the people. We shall have occasion to rejoice and to give you praise when you have done this for us. Receive all the glory, Father. We pray through Jesus Christ, our Lord. Amen. Ka anyị kpee ekpere n'ihi ndị ọzọ niile ndị na-ewepụta ihe ha nwere iji nyere ndị nọ na mkpa aka. There have been stories of people of substance who have donated their substance in different ways, who have done heroic things in order to take care of those who are in need at this time.
We even pray for the government as they scramble around thinking what to do in order to keep people safe. As they seek to provide all the necessary protective equipment that the people need. Oh God, supply these things to your people. That those who take care of the poor, who can take care of the sick, may be saved themselves. Bless those who give up their wealth and their substance in order to help others. Grant, O God, that they will not lose their reward. Bless them, O God, more abundantly so that they will even give more the next time. Bless all of us, O God, as we seek to serve you in spirit and in truth. Through Jesus Christ our Lord. Amen. At this time, whether you are praying from home or on the streets, in your car, wherever you are, a member of this church, I want you now to present before God all those things that are of concern to you. Speak to our Father. He has been our help in ages past, in years past. He will be our hope for now and for years to come. He has promised never to leave us or forsake us. He says if we call upon him, he will hear us and show us great and mighty things we did not know. And the Bible says, if my people who are called by my name will humble themselves and pray and turn from their wicked ways and seek my face, I will hear from heaven. I will forgive their sins and I will heal their land. That is the promise that God has made to his people in the word. Let us call upon the name of the Lord. Let us seek his face. Let us forsake our wicked ways. Let us pray. God will forgive our sins. He will have mercy and he will heal our land. He will take away the virus and we will be okay. He will take away those concerns which we bring before him today, and our lives will be spared. And we will continue to serve him in spirit and in truth. Remember the topic of our sermon today. Jesus humbled himself to death on a cross. Let this mind be in us, O God, that was in Christ Jesus. The mind of self-sacrifice, the mind of self-denial, the mind of humility, the mind of obedience to God. Establish that mind. Create in us a new heart, O God, and renew a right spirit within us. Take not your Holy Spirit from us, O God. We pray in the name of Jesus. Amen. Ka anyị weta n'ekpere anyị na njedebe. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa zukọrọ n'aha gị wee kpọkuo gị na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Ka anyị nyerịtanụ onwe anyị ekele udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Biko, eji m ohere a na-ekele ụmụnne anyị niile ndị soro anyị ife ofufe, those who tuned in through the YouTube channel provided.
God bless you in your homes. Remember the government's law that we should be more mindful this week as this coronavirus epidemic peaks. Let us be more careful. Let us observe those sanitary things that we are asked to do. Wash our hands as often as possible. Stay away from one another. A time is coming when this virus is over and we'll be all together again. Amen. Amen. So please let's observe all the healthy distancing that we've been asked to observe. Let me also plead that, even though we are not able to worship together, the bills of the church will have to be paid as well. Some methods of payment have been provided. Please use one of those to make your weekly contributions so that we are able to pay our bills. God is able to provide for his people, and we pray, even for those who have lost their job, that God in his mercy will provide for them in the name of Jesus. Not only members of our church, but all others. Did you hear that up to 10 million Americans have lost their jobs since this thing started? Let us keep praying for them. That God's glory may be made manifest in the land. Amen. Abụ a ga-eji n'aka ihe onyinye bụ abụ 212. Biko were ohere a ma ọ ga-ekwe mee zipụ onyinye gị site n'otu ụzọ n'ime ndị niile gosiri eji ezipụ ya, ọkwanụ ga-eti ya na mail. Chineke ga-agọzi gị n'aha Jizọs. Amen. Abụ 212. Ka ekpere Chineke. Onye nwe anyị, ọ bụrụ anyị ihe ọṅụ ife gị ofufe n'ụbọchị taa.
ọ nọ n'ụzọ na ọ nọ n'ụlọ, anyị na-ekele gị n'ihi ohere inyere anyị ife gị ofufe. Oge a emeela ka anyị ghọta na ọ bụ onyinye ka ị nyere anyị mgbe ị na-ekwe ka anyị bịakwute gị mgbe niile. Onye nwe anyị, kwee ka oge ghara ite aka mgbe ọ ga-adịkwara anyị mfe ịbịakọta dịka ụmụnne, n'ihi na lee ka o si dị mma, lee ka o si dịkwa ụtọ bụ ibikọ n'otu nke ụmụnne. Onye nwe anyị, kwee ka anyị ghara iwere ya kpọrọ ihe efu bụ nnọkọ nke ụmụnne a. Anyị na-arara onwe anyị tinye n'aka gị n'ime izu nke anyị batara n'ime ya. Anyị anụla na ọrịa na-efe efe ga-adị ike kara, ma anyị na-arịọ gị sị, ebe ị bụ Chineke onye pụrụ ime ihe niile, tidị ike ya n'ala n'aha Jizọs, wee zọpụta ụmụ gị ka ọtụtụ mmadụ ghara ịnwụ n'ime izu a. Onye nwe anyị, chebe ndị gị, were ọbara Jizọs mee ka ọ dịrị anyị mfe ịdịrị gị ndụ n'ala ndị dị ndụ, n'ihi na ndị nwụrụ anwụ anaghị etoja. Jehova, biko kwee ka amara gị bara anyị ụba. Anyị na-echeta ndị okenye nọ n'ime anyị, ndị anyị mara na ọ bụ ndị ọka njọ n'oge dịka oge a. Biko chebe ha nche n'aha Jizọs. Ekwela ka ọrịa rute ha. Gọzie ụmụ gị niile ebe ọbụla ha nọ, ndị nọ n'ụlọ na-agụ akwụkwọ, ndị nọ n'ụlọ si n'ụlọ na-arụ ọrụ. Chineke, biko nọnyere ha. Kwee ka amara gị bara anyị ụba n'ime izu a, ka anyị wee nwee amara ikele gị. Kwado anyị Chineke, n'ihi na ụbọchị nzọpụta na-abịa. After Good Friday comes Easter. After the darkest night comes the brightest day. Grant that this will be our portion, that sooner than later, O God, we will see the brightest day coming to all of us. We pray in the name of Jesus. Ya mere, otuto niile na nsọpụrụ niile, mbuli elu na nkwanye ugwu bụrụ nke gị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Abụ anyị ji emechi bụ abụ 147.
onye nwe anyị nọnyere unu laanụ n'udo.